Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne na Kristi, otuto dị Jesu. Taata bụ ụka nke 25 n'oge na-adabaghị n'emume ọbụla n'afọ abụọ nke ụka. Taata dị nwe na Jesu Kristi na-agwa anyị ka anyị gaa njem ịgba odibo iwetu onwe anyị dịka nwatakịrị. Anyị na-ayọ Chukwu ka onye anyị amara iji wee nabata ọkpụkpọ oku n'ụwa, efu ya n'anya na efu mmadụ ibe anyị n'anya. Anyị na-achụ aja misa maka ezumike mkpụrụ obi Benjamin Chidi Dike dịka Nkechi Ebere na ezinụlọ si wee yọọ ya. Anyị natazi isi ya tinyezie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Ụmụnna, ka anyị kwado onwe anyị maka nnukwu eme nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elugha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. Udo dịrị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Otito dịrị Chineke n'elu kacha elu. Udo
mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Ebube dịrị ndị mmadụ ihe ha na-asọ Chukwu. Ito dịrị Chineke n'elu kasị elu. Udo dịrị ndị mmadụ ihe ha na-asọ Chukwu. Ito dịrị Chineke n'elu kasị elu.
Ka anyị rịọ arịrịọ. Chineke nna anyị, idobere ihe niile i kere eke n'usoro iwu gị dị nsọ, bịakwa debe iwu ịhụ mmadụ ibe anyị n'anya n'ime iwu gị. Biko mee ka anyị bụ ụmụ odibo gị site n'idebe iwu gị, tosi iketa oke na ndụ ebebe, site na dị na Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị, Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ amamihe. Ndị ajọ mmadụ kwuru sị, ngwanụ ka anyị gbaa onye ezi omume gburugburu, bugide ya, n'ihi na ọ na-akasị anyị anya. Ọ pụrụ onwe ya iche, bịa na-emeghasị ihe niile anyị na-eme. Ọ na-abara anyị mba, na-ata anyị ụta na anyị na-emebi iwu. Ọ na-ama anyị ikpe na anyị na-emerụ ọzụzụ a zụrụ anyị. Ngwanụ ka anyị lee ma okwu ya ọ bụ eziokwu, ka anyị chọpụta ihe ga-eme ya, n'ihi na a sị na onye ezi omume bụ nwa Chineke. Chineke ga-alụrụ ya ọgụ, bịakwa zọpụta ya n'aka ndị iro ya. Ka anyị were nkwutọ na ntamahụhụ leghaa ya, iji chọpụta ma ọ ga-anọrọ nwayọọ were ndidi digbuo ihe niile. Ka anyị maa ya ikpe ọnwụ ihere, n'ihi na ihe o kwuru n'ọnụ bụ na Chineke ga-azọ ya. Okwu ka o sebụrụwa, Onye nwe anyị na-ewelite ndụ m. Onye nwe anyị na-ewelite ndụ m. Onye nwe anyị na-ewelite ndụ m. Chineke m, were aha gị zọpụta m, were ike gị lụọrọ m ọgụ. Chineke m, nụrụ arịrịọ m, chee ntị n'okwu si m n'ọnụ. Onye nwe anyị na-ewelite ndụ m. N'ihi na ndị nganga ebiliela imegide m, ndị na-akpọ ndụ ihe ọbụla na-achọ iwepụ ndụ m n'ike. Ha akpọghịkwa Chineke ihe ọbụla. Onye nwe anyị na-ewelite ndụ m. Ma lee, Chineke bụ enyemaka m. Onye nwe anyị na-akwụlite ndụ m. Aga m eji obi m niile chụọrọ gị àjà. Onye nwe anyị, aga m eto aha gị, n'ihi na ị dị mma. Onye nwe anyị na-ewelite ndụ m. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Jemis. Ebe ọbụla e kwuru na oke ọchịchọ dị, ebe ahụ ka a na-ahụ ekwe ekwe n'ime ụdị arụ niile dị iche iche. Ma amamihe si n'eluigwe bịa bụ ihe na-arụ ya arụ. O jupụtara n'udo, na-ewetakwa obiọma na ume na obi iru ala. O jupụtara n'ebere, na-egosikwa onwe ya site n'ịrụ ezi ọrụ. Anaghị ahụ mmegbu na arụrụ ala n'ime ya. Mgbe ndị na-eme udo na-ekpe udo, ha na-aghọ mkpụrụ ga-amịta ịdị nsọ. Olee ihe kpatara ibu agha na ịlụ ọgụ
n'etiti unu na ibe unu. Ọ bụ na ọ bụghị oke ọchịchọ dị iche iche nke na-ebuso ibe ha agha n'ime unu? Ị chọrọ ihe, ị chọtaghị ya, n'ihi ya ị kwadoro igburu ya mmadụ. Ị chọrọ ihe, ị nwetaghị ya, n'ihi ya ibido ọgụ na mgba ka ị nweta ya n'ike. Ihe ị jụrụ inweta ihe ị na-achọ bụ maka na ị naghị ekpe ekpere maka ya. Ọ bụrụ na ị kpere ekpere ma ị rịọtaghị ihe na-arịọ, ọ bụ maka na ikpezi ekpere gị nke ọma. Ihe ị rịọrọ bụ ka enye gị ihe ga-ezuru gị oke ọchịchọ ahụ bi n'ime gị. Okwu ka o sebruwa Nna, ngọzi dịrị gị, onye nwe eluigwe n'ụwa. Ọ bụ ụmụntakịrị ka ị gosiri ihe omume nke alaeze ahụ. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi mmadụ asọ nke Mak dere. Jesu na ụmụazụ ya si n'ugwu gbadata wee na-agafe na Galili, ma o nweghị onye ọbụla ọ chọrọ ka ọ mata, n'ihi na e nwere ihe ọ na-akụziri ụmụazụ ya. Ọ na-akụziri ha na a ga-arara nwa nke mmadụ nyefee n'aka ndị mmadụ. Ha ga-egbu ya, ma mgbe ha gbuchara ya, ọ ga-ebilitekwa ọzọ n'ụbọchị nke atọ. Ma ụmụazụ ya aghọtaghị ihe o kwuru, ma ụjọ ekweghịkwa ha jụkwa ya ihe o kwuru. Emesịa, ha bịarutere Kapanọm. Mgbe ha banyere n'ime ụlọ, ọ jụrụ ha sị, "Gịnị ka unu na-arụrịta ụka banyere ya mgbe anyị nọ n'ụzọ?" Ha ekwughị ihe ọbụla, n'ihi na mgbe ha nọ n'ụzọ, ha na-arụrịta ụka banyere onye kacha ibe ya n'etiti ha. O wee nọdụ ala kpọkọta ụmụazụ 12 ahụ wee sị ha, "Ọ bụrụ na onye ọbụla chọrọ ịbụ onye mbụ, ọ ga-eme onwe ya onye ikpeazụ n'odibo mmadụ niile." O wee kpọrọ otu nwatakịrị guzowe ya n'etiti ha. O kuru nwata ahụ n'aka ya sị ha, "Onye ọbụla nabatara nwata ntakịrị dị otu a n'aha m nabatara m. Onye ọbụla nabatara m, ọ bụghị m ka ọ nabatara, kama ọ nabatara onye ahụ zitere m." Oziọma nke oseburu ụwa. Ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Oto dị Jesu.
o nwere advert ife cartoon emere mgbe Buhari bachara ọchịchị na-aga anọkata ife dagharịa wee sepụta ebe Goodluck Jonathan ji mkpa ọchịchị wee na-agba ọsọ na-agba gbagide jekwudo Buhari wee were mkpọnye ya Buhari tọn ọgbachi ya bụ azụ ebe Jonathan si wee gbagota ha na-achị ọchị. So anyị na-anya n'ife ọgụgụ agụrụ anyị afụ na o nwere ebe ụwa na-eje mana ọbata n'aka Jesu dịka ọtọ ọnụlụ chi ihu azụ ebe opposite ife ụwa bụ n'uche. Ọ bụrụ na asị mmadụ kịta ine anya n'etiti anyị onye ọbụla na-aba afa na-achọ ịbụ nọmba 1, Omerọla nọmba 1, Ezeorenye nọmba 1, Ọkpata Ozuọha nọmba 1, Aka Ekpuchi Ọnwa nọmba 1, onwe onye na-achọ ịbụ nọmba 2. Otu dị Jesu mana n'ihe Jesu bịara na-agwa anyị n'ụbọchị taa, ọ bụrụ na onye ọbụla chọrọ ịbụ onye mbụ ọ ga-eme onwe ya onye ikpeazụ. Ọ ga-eme onwe onye gịnị? Onye ikpeazụ n'odibo mmadụ niile. Mmadụ one na-achọ ka ha gbalụ ndị ọzọ odibo, ọ bụla ka ha gbalị odibo, maka na ihe eji achọ nọmba 1 bụ ịbụ nọmba 1 inwezie ndị nọ n'okpuru na-eme gịnị? Na-ejere gị ozi, na-etiri gị mkpu. Mana Jesu sị na ọ bụrụ na ị chọrọ ka ị bụrụ onye mbụ, ọ bụrụ na ị ga-abụ mana ị ga-eme onwe gị, ị ga-eme gịnị? Ị ga-eme onwe gị is a self inflicted injury. Ị ga-eji aka gị mee gịnị? Mee ya onwe gị. And ịma na Jesu anaghị akụziri anyị ife ya onwe ya apụghị ime. Anyanwụ na onwe ya jiri aka ya mere anyị gịnị? Example, wee mere anyị ife ịma atụ. Mgbe ya bịara, ọ bụrụ ka agbara ya odibo kama na ọ ka ya mee gịnị? Ka agbara ndị ọzọ odibo. And ka ya were ndụ ya chụọ aja maka gịnị? Maka ndị ọzọ. Praise the Lord. Ife na-ese okwu n'ụbọchị taa ka Pọl dị asọ na-agwa anyị n'ife ọgụ nke mbụ, n'ife ọgụ nke abụọ, na ọ bụ gịnị? Oke ọchịchọ ka onye ọbụla bụrụ gịnị? Nọmba 1, ejechia eme gịnị? Agwụ, achụcha agwụ nọmba 1. And ọnya na-akpata ekworo, anya ukwu, igbu onwe. N'elu Josef na ụmụnne ya, kedu ihe eji wele Josef? A chọrọ igbu ya egbu, mechazie lee ya ele, tụ ya n'olulu, si na ya lee ya ele. Ọ maka na ọ kọlụfa nlụ ụlọfa sị nye azịkwana ka anyị bịa bụrụ onye isi, ka anyị bịa na-eme gịnị? Na-esekpuru gị. Ken na Ebel, kedu ife bụ esemokwu? Ịsọ na nwanne ya, kedu ihe a na-azọ porridge of yam? All because of position. Ịbịa n'obodo a taa, anyị ma politiks a na-eme. Ndị mmadụ ọchụchụ a na-azọ na a na-eme ife na na-eme ife ndị ọzọ. Ihe a na-eme to pull this person down so that ka wee mee gịnị? Onye kwụrụ ọtọ egbutuo ya, sọsọ nwa bụ eze ga-eme gịnị? Ga-akwụ ọtọ. Ibi ebe a na-alụ ọrụ, ofu onye ejide mmadụ ibi ya mee gịnị? Derikọọ ya. Ife ọ na-ederikọ ya abụ ka achụtuo ya so that na wee mee gịnị? Wee gbago. Anaghị azọ position of service, nya bụ ka ejielu ndị ọzọ ozi, na ihe a na-azọ bụ ebe ọ ga-esi wee mee gịnị? Wee bata. And ọnya ka Pọl dị asọ bịa na ngwụcha ya wee na-asị na ọ na-eme affect our prayers, maka na ife anyị na-achọ bụ ayo Chineke bụ gịnị? Ihe site n'ọchịchọ nke onwe, selfishness. And ọnya kpatara na ekpere anyị adịghị work, maka na ekpere anyị na-ekpe bụ ka Chineke gbuo ndị ọzọ ka sọsọ mụnwa mee gịnị? Dị ndụ. Ọ bụrụ ka ọ dịrị onye ihu mma mee gịnị? Dịrị onye azụ mma. So ụmụnne nna Chineke, ife ọgụ nke mbụ wee na-asị anyị na mgbe ị bịakwara wee kpebie ka isobe, maka na Jesu sị na ya ga-ata afụfụ, na a ga-egbu ya, ma na mbọsị nke ịtọ na ya eme gịnị? Na ya ga-esi n'ọnwụ kunite.
ụmụazị aghọtara ife ọ na-akọ maka na anyị ma last week ọ sịfa onye ka unu che na mbụ fakọlụ ọsị unu onwe unu onye fasị na Peter kwuzie you are the Messiah Jesus Christ o wee sị unu akọnara mmadụ mana fa aghọtara so ka ọ na-akọkwa ọ iji kọwalụfa onye ọ bụ ka ọ ji wee na-akọ akụkọ a na ya ga-ata afụfụ na onu ọ ga-esi wee bụ onye mbụ bụ site n'ime gịnị ịbụ odibo na iji ndụ ya wee mee gịnị wee chụọ aja ahụ onwe ha na-esokwazi ya ga-esokwazi n'azụ na nzọụkwụ ya maka ihi na fa aghọtara fa n'ọzọ ya n'etiti onwe ha na-azọ nke ọ na-asị na ya anwụ ọ bụ ha na ọnwụ n'ọmụnwe ga number 1. I believe that was what they were discussing. Nke ọ na-ekwu na ọnwụọ kịta onye ga-abụ onye mbụ, who will be the leader, onye ga-anọchi anya. Nigeria emego politics kịta ndị ya bụ anọchi anya Buhari. Anambra steeti nke anyị enwurugo ọkụ ndị ga-anọchi gịnị Obianọ and ebidogo gbuo mmadụ kịta andọha ka Paul na-agwa anyị ihe na-ebute tigbuo zọgbuo bụ gịnị oke ọchịchọ. So ụmụnne nna Chineke mgbe ị decide wee sị ka ime ife ahụ bụ uche Chineke na ọ gakwa ha adị izi ọ ya ka ife ọgụ nke mbụ na anyị maka na ndị afọ ọ nọ ka ife pụta ifere emebe ọchịchị ndị Igbo si na akwụ ọkụkọ tiwe akụ ifere emebe gịnị mkpume. So na mgbe ị bịa si ka ịkwụba aka ọtọ n'ebe ị na-arụ ọrụ ndị omume gị na-akọjọ ifefa na-eme afụghị asị gịnị onye ilo let us do what? Eliminate him. Let us deal with him or her. Ka anyị fụzie ya ebe ọ ga-anọ wee shine ife a ụmụ Joseph mere ya ụmụnne ya mere ya ọ ife ọ na-ekwu mana ọ na-asị anyị egwu atụ n'anyị maka na Chineke megịnị kwụ anyị n'azụ. He's going to save us. One with God is what? Majority. So ụmụnne nna Chineke iso nzọụkwụ Jesu siri ike mana with him all things are what? Possible. Jesu emeri ya gbuo ya mana bọsị nke ịtọ o si n'ọnwụ kunite wee sị anyị tụkwasị ya obi anyị sobi ya n'otu anya si wee nwee mmeri ka anyị onwe anyị ga-esi wee mee gịnị wee nwekwazi mmeri ya bụ ka anyị Chukwu o nyere anyị aka na jamisa ka anyị na-echeta mgbe niile na ọkpụkpọ oku Chineke kpọrọ anyị bụ ịgbara Chineke odibo site n'ịgbara mmadụ ibe anyị gịnị odibo ka anyị nwee ike mee ka ụwa niile mata ịfụnanya ebere nke Chineke site na Kristi onye nwe anyị. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke nna ji ike niile onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya ihe ndị anaghị ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si n'ezi Chukwu amụrụ ya mụ eme ihe eme ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ ha bịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontius Pilate ọ taa afụfụ ọnwụọ enye ya ma o bilite n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu ọ rọgo n'eluigwe na ọ n'aka ndị Chukwu nna ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchị ya na-enweghị njedebe ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esekpuru na-etokọrọ ya na nna na nwa
onye si na ndị amụma kwuo okwu, ekwe n'otu nzukọ nsọ katọlik na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ mata onye mbi. Ụmụnne nna Chineke, Jesu na-akpọ anyị oku n'ụbọchị taata iwetu onwe anyị dị ka ụmụntakịrị na-enweghị ikikere ọbụla, and onye nabatara nwatakịrị nabatara nyanwa n'obi umeanị ka akpọkom ihe enyemaka ya na mkpa anyị dị iche iche, ka nke ahụ ka nke mkpụrụ obi. Dịgedu anyị n'ekpere nke ndị kwanụ. Tinwe na anyị nụrụ arịrịọ anyị. Iwe na anyị nụrụ arịrịọ anyị. Onye mere n'igwe na ala. Tinwe na anyị nụrụ arịrịọ anyị. Ekpere ime obi. Ka anyị cheta maka ezumike mkpụrụ obi Pastọ Benjamin Chidi Dike, ka Chineke nye ezumike ebe na n'ezie. Anyị arịọ gị biko dị nwenụ. Chineke nna pụrụ ime ife niile, ị chọrọ ka anyị fụ gị n'anya site n'ịfụ mmadụ ibe anyị n'anya, ọkachasị ndị onwere ka ọrụ afa. Nye n'anya amara gị iji wee na-ejeritara ibe anyị ozi, ka ọ ga-abụ ifesịa gị nke ọma n'ụwa a, anyị afụkwa gị iru na iru na n'eze gị site na Kristi dị nwe n'anyị.
Aba na ụmụnna m ka aja m unu na-achụrụ ego asọ Chineke dị ike niile ịnara nụ. Onye nwe anyị na-arịọ gị were obiọma mee ka onyinye nke a anyị bụ ndị nke gị na-ehunyere gị masị gị, ka ihe anyị ji okwukwe na ịhụnanya ebutere gị ghọrọ anyị ihe ọgbụgba ndụ nke n'igwe site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị nye ndị nwe Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụ ihe ziri ezi n'azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ Chineke dị ike niile edo ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye sitere n'obi ọma ya, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-etebego oge niile n'ukwe n'aha ekwe. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọkide onye ndị a nsọ site n'ikwasa ha mmụọ gị ka ha wee gọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu ebinye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agbụ ya n'ihi m na n'ihi mmadụ niile ka wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosipụta mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị.
anyị ji ume anyị arịọ ka anyị na-anata ahụ n'ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna chita nzukọ ịgasị ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Nicholas na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị dị okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa eketa ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa atọ ụwa niile. Ụmụnna ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu Nna anyị nọ n'eluigwe, otu dịrị afa gị, ọchịchị bịa, ka eme uche gị n'ụwa dịka esiri ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka anyị sikwa ekwela ka anyị meghara gị. Zọpụta anyị na-arịọ gị o Seba na-ajụ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile anyị ụgba na nsogbu niile. Were nchekwa dị nsọ na-atọ maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu. Enekwana anyị na njọ anyị kama nekwasa anyị n'okwe nke nzukọ gị. Nye udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ibe ọ dị ndụ na-achị ebe ebe. Udo nke Osebụwa dịrị unu mgbe niile. Nyerịta na ọnwụ na ekele nke udo. Na-enwe atụrụ nke Chukwu na-ediwo na Jesu Kristi na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọbụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke. Edosoro nke bata n'ụlọ m ma kwụrụ asọsọ na mkpobi m ga-adịrị.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ijiri n'ihe ọgbụgba ndụ gị gbaa anyị ume, biko were obiọma gị na-enyere anyị aka mgbe niile. Mee ka anyị site n'ihe omimi nke a na ezi ọrụ ndụ anyị rite uru nke nzọpụta site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection was special for St. Elizabeth Ann Sitting Hall Fund. Please donate generously. Choir. Chimna onyoyo chimama. Manaro, Demo Manano, The annual Catholic appeal is once again in progress. Our goal is 22,000. We are happy to announce that we have now met our goal in pledges. Remember the word in pledges. So thank you for those who have already made a pledge. Any surplus from this campaign will come back to our parish fund. Thank you once again for your support of the charities of our diocese. And remember to fulfill your pledge. That is the only way we get the surplus. Our parish will be offering classes for 16 and above for sacrament of baptism, Eucharist, and confirmation. For those of other religion that want to join us. Today actually is Catechism Day in the basement, and you are asked, please, if you go to the basement, don't touch anything, because they sanitize according to the diocesan rule. They no longer do the class at the school over there because of COVID. They want to supervise the cleanliness for our children to be safe. So please, if you go into the bathroom, don't just stray into there, because that open space there is also being used, as well as the room on the night is also being used. Because our nabasa ndị nwoke kunu nyaka ka agbada na basement nyaka we move some of the things ebupta na room on the night table, our own, like ocha and tables. Ndị diocese nye one room where we can put them. So because kaiba kaka karapira so fonye manabo kai we bupie. The Spanish community invites you to special mass in honor of Our Lady of Mercedes, patroness of Dominican Republic.
this Friday, 24th, beginning with a rosary at 6:30. At 6:30. And followed by Mass at 7:30. Do we have birthdays? Do we have birthdays? Do we have anniversaries? Any new members? John Arungwa Sikak. Oh, anniversary, Ugo Martins. What's your birthday? What's your birthday? Many blessings of the Lord be upon you. To you, happy birthday. Happy birthday. Last Sunday, and what I heard after by last Sunday weekend. So John Arungwa chọrọ ikene. Mark here. Saint Fortunata ndewono ekele dịrị unu niile. Women group, I thank you so much. Oh no, very powerful indeed. As a matter of fact, the baby shower my wife on the 11th of this month was very, very interesting. So, nsekam keluno because ono support right very, very well, especially the leadership of Miss Nram, Lady Nram, and Mrs. Mbabu. Thank you so much. And I see here one year when I'm Ozuroke. Saint Fortunata, I want to support her so well. I thank you all too. Thank you so much. My wife is not able to be here today. But kainelanya chukume broge jikonia keluno ndewono. Anyị ka na-enezi anya mgbe na-adịghị anya, anyị anụzi akwa nwa. Otito dịrị Jesu, otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Anyị na-ekene anyị niile maka ịrụ anyị arụ ụka wee bịa maka ajamisa nke ụbọchị taa. Anyị na-ayọ Chukwu ka ọ gọzie unu, mee ka izu ụka mara anyị niile mma site na Kristi dị nwe n'anyị. Onye birthday gbakede ka anyị kpere gị ekpere. Enyemaka dị n'afọ onye nwe anyị. Osebo anụrụ arịrị anyị. Onye nwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile, onye okike na onye afọ ọma, anyị na-enye gị ekele n'isi odibo gị nọ n'iru gị ugbu a na-echeta ụbọchị ọmụmụ ya n'ime izu ụka a. Anyị na-ayọ ka ị gọzie ya, gọzie ezinụlọ ya, gọzie ndị ọnụnụ nyere ya, mee ka ọ na-afụ ịfụnanya gị na ịdị mma gị n'ime ndụ ya mgbe niile, nye ya ahụike, nye ya aga n'ihu, chekwaba ya n'aka ajọ mmụọ, chekwaba ya n'aka ajọ mmadụ, nyekwazie ife akụ aka ihe enwe iji na-eneta ndị ọnụnụ nyere ya anya, ka ọ ga-abụfesịa gị nke ọma n'ụwa, ka o binyekwazịrị gị na aṅụrị ebebe n'ụwa ọzọ mgbe ụwa gasị site na Kristi dị nwe n'anyị. Ka Chineke jike nne gọzie, chekwa ma nọnyere gị nna na nwa na mmụọ nsọ. Udo dịrị gị. Congratulations, happy birthday. Ka anyị kwụrụzie ọtọ.
onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsịgo, na-aba n'udo.